Almost 1M. This one na 14. Uh-uh. 1M plus. Yeah? Mba, afọ mgbe m na-etinye ya aka. Chibuike ọgụ. Owe nji ebe a ka owe mme para. Dada? Ọdụkwa too much. Yes. Mbanụ. Mba ndị na-arụ ọrụ ọtụtụ oge ndị. Okay, life came us. Egwu ọkwamadịbe anyị shika. Biko, nke a biko, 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 egwu ọkwamadịbe anyị shika. Anyị ga-elapụ ya na ha nọ ọrụ o. Ha nọ ọrụ o. Okay, n'isi adịghị kọlọ. Ude mmọnwụ ibuga Aneke na ude ego. Sorry, sorry. Aneke bịa bịa. One by one. Say ten sir, Olucha. Say ten sir. Aneke nwayọọ na ha n'ọlụ. Nwayọọ nwayọọ. Afọ na nwayọọ ihe a na-eti ihe a na-ekpe aja nwụrụ mmiri. Na ọ na-asụ ha eje n'isi na onweghi mmiri ha. A ga-agbakwa gị uke na ịtụọ m agụ m aka ọ. A ga-agbakwa gị uke o. Imekwala ya again. Aneke nwayọọ. Onye ọbụla ọdụ mmiri n'ọrụ ọ na-arụ. Yes, one of the ESCOs again. Please, can you tell us what we are doing here today? Thank you. Here is what our father taught us how to do. We call it Amangele. This one is unique in the sense that we are doing it generally for the first time in past 60 years. So it's just a memorable ceremony today, a day to be reckoned with, being the first to do it in this town. We thank God for such an opportunity. Thank you very Pray much. that everything is going to go fine according to plan. Thank you very much. Appreciate. Thank you very much. Honorable Obuchi, Thank you very APC much. chairman, Iwata. Thank you very much. Appreciate. Thank you very much. I know my life. Yes, I'm here for you, Mr. Ekene, right? Yeah, please, what do you have to tell us here today? Today is our day. We are seeing the preparation and the belief that very soon all the program will kick off. Thank every one of us participating. So may God be our strength. Thank you very much. Thank you. Yes, as you can see, the masquerade house is working. We are building it to the last level. You need the content I went to yesterday. Okay, then any All the correction. The correction can be now. Mama mezi ọzọ. Yes. Onye onye nwere njọ mekara asị ya go and sin no more. Say it. You push it. Okay, Facebook. Biko bro dugo. Abụrụ gbara kaja wọ. Ọ na-eme afụkpa na awọ, mana abịa ihe ọ ga-emedobe bụ ewere ọwachi ọwachi nnukwu afụkpa, nnukwu mgbe afụkpa bidoro ọgbọ ọgụ onye gba afụkpa na awọ. Afụkpa na awọ na afụkpa, afụkpa na awọ kwa ọgụ. Akpago m nna. Biko meben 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 ọsịsọ. Ka ka patuo n'aka ha. Yeah, please, I want you to tell us what we are doing here today. Mmemme a na-eme tata bụ mmemme nna nna anyị ha mere. Ụmụ anyị ga-eme, ndị ka na-etogo etokota ka na-eme. So ọ bụghị ihe tata, ọ bụrụ ihe ọjọọ ka ọ bụ nọọ ihe kwesịrị ime ka anyị na-eme. Taa bụ ebe a nọ kịta bụ ebe a na-akụ osi ogbe a na-eji eme ma ọmọbe na ihe niile bụ ebe a nọ taa. Thank you very much. Yes, as you can see, they are arranging the leaves, the palm tree that they will use for the masquerade house. They are arranging it, as you can see. They are working and they are arranging it and to fix it the way it's supposed to. Just we are on the process. Biko, Anyị nọ ọlụ, anyị nọ ọlụ. Ihe a ga-emelụ gị ahụ. Adịghị, biko, aka gị kwa, biko, aka gị kwa. Aka gị o. Na mmadụ ekwelugo Chukwu na kedu ebe anyị ga-eje o, na mmadụ ekwelugo. Anyị ga-eje ọkụ mmụọ. Mgbe eji ege igworo na ejiga eme ule. Hey! Na ibe m jikarụ nne m egege abụ abụ. Ya. Ya Dan. Dan. Kevin ebe a eme. O so na background. Ọ bụ ebe nọ n'ụlọ. Onye kwụrụ ọmakwa na ọ bụ n'ife. Ya, makwa ịmakwa anọgidelu mmadụ 10, mmadụ 10 na ọchị ya na-aga steady to YouTube, straight to YouTube, everlasting content. Gbaa ya ajụjụ nụ. Gbaa ya ajụjụ. Ọ sị na enwere ọ ga-cover to cover this one. Bịa jide elu. Mana ime ife mesi m gaa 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 ome meeting ị ga-eme mechi eme Jide m bịa. Ị na-akwụ ya ogbe na igwe elu somebody m na m si gwe mmiri anyị nọ meeting na ugbo ebe isi m na ihe mechara ị ga-eme mma ahụ special. O mechaziri due to how busy gị nwa dị mezie maka ọzọ m. Okay, ngwa emecha. Ngwa emecha, emecha. Ejiọnụ m cash. Dochia ebe ị ka chetakwala ya olileanya bụ ya ya eme na Kịta na ụmụ gị na-akpọ ewekwele ewekwele ewekwele. Deposit na na platform na mbụ. Car live to YouTube direct. Ọ bụ mụ nwa nọ ma ibe a na-eme ka ị na-akụwa. Ọ dị nọ. Mba, nke asụ adịwo mma papa. Ndị ndị bụ ịnọ ndị ofu ịnọ sisi ọ bụ ka esi na maka sisi n'elu. Ma ndị o siri kwado iko, ma ndị o siri na ọ bụ mmadụ niile. N'obi ije nye ọgwụ. Agwụ na ji àwọn ológun. Mkpụrụ ka ji. Ụza m da ji. Mụ bụ egwu m ogbo na were dị ntọ. Agụrụ agba eju. Ebili nwe ụlọ ị ga-agba. Ọzọ ọdọ mẹ. Chigozie, Oge nwere ngalaba these are the officials. Executive These are of the, ndị Wekpara. These are the officials of the masquerades. stuff. So as you can see, Ọ gịnịkwa? Uche aja. Onye gbakwa ama ma onye metụ. Ọkwa n'isi m ka ị nụrụ ya. Ojiji ga-ebido. Ife niile a na-eme agazi na ọ bụ ga abịazi ọdụzi akara ọdụ ka na-ebuzi ọpụchi. Ke hapụ bịa. Ya dị ka life. Ee, ke life bịa. People na life. Ego. Dịka Igbo. Baba. Na amakwa m ihe onye a na-eme. Onye ị na-ekwu na nke ọzọ. Aleke ị na-ekwu. Nke akpala akpa na Enyi afọ ọnụ n'ụzọ ebe ahụ na. Afọ m ọ bụ na ihe a na-abaghị isi, shift to one side. Ịma nsi ebe a pụọ, m ga-akpọkwa gị anya na adam egwukwa egwu. M ekwukwa gị adam egwukwa egwu o. Ijikwa na ịtara m ịtara ya m ihe ga-ezigbote egwu na imechekwa na nna egwu egwu. Ịtara ya m ihe ga-ezigbote egwu. Imeche na m na-egwu egwu nke ga-ezigbote kpọọ gị anya na. Ekene. Ekene. Amụrụ amụrụ gị amụ. Ebe ka esi mụọ ọgwụ. Mmanụ ọdụgo gị too much. Adulation ministry imego ya. Imego ya na adulation ministry. Onye nta Ahụ ndị abịakwa ọdịda ada aba mbọ ịgba mgba too much akwụtala ya ọkwa gaba nna ọka amaghị. Ọ bụ ndị ọzọ na-enye gị ego idiot. Akpa ndị mmadụ ka ị na-achụ idiot. Ewu, ị na-achụ akpa ndị mmadụ. Enwe onye na-achụ akpa ndị mmadụ. Ewu dịka Austin ọpụgo?